na tagili Jik. Now I'm after this fine beautiful dancer Odieba. Tag Bayania because I believe no way page. On the Facebook. So Jik, can I be no? Bia saying hi can add yeah okay call why because I got ask him I no understand the game. Jik is in Jimale I'm kisi abo video. I'm mgbe meet ya akwa ọkụkọ tiwara aka na ani oba. I'm kisi me video. Na abanye na akwa ọkụkọ tiwara aka na ani oba emegworu ife. Ana ekwu nke Ezobi na Asaba Ezobi ebi igwe moto. Many native doctors who may go look if about today, put 10 million, 15 million, 20 million, buy. Where's Oga Jik, but that mother where na come on the same Jiki bido since you were no when a moto when no wenka, Manamu when webe. I'm a munde me go ife bife, Nandoi. When you promote to be a kiss, you promote to this girl. On update if that why first of all some we just one video we go do so melu video gaba Ezenwaanyi na gbaliri ibukwa ba o ma agba afa o no doubt o ma agba afa but no otu ndị ọzọ si agba otu ochi dozie ndị mmiri as usual. She is good enough. Yeah, she is good enough. I don't doubt nke afa doubt. But when I kiss you promote to this girl, what the guy say? I post to personal picture. There if one every door on start to even for the label, he will make provide picture. Second 247. Abo go again ya. Mbo na again na this one. Mwabuna gina this woman, mwabuna gina this sorry, abula woman girl, gina this girl, mwabuna gina this girl. Jik, your wife, I need the one, ne ha why, your wife, I need the one, ne that why. Even when you get no one, we keep post to go for like this, flaunt to us online. Oh, back at even that, if you say one age of all that, or do that. When I kisses you post to this girl, it is sure they can promote to or yeah, as because of the give a jata no not I'm saying back and who prefer me. What is it too much? And they post to either post to upon always and why I'm not get born on a millionaire may got a fool. If they post to a boy for mini was a rota. Who was something of auto no try happy. Jik, what on us also Ezenwaanyi promotion can allow this guy. Something on where if to eat. Because tag Yalun Jik, share this video, tag Jik coffee. He have to come up online video because is opposite this girl matanisi too much. Opposite matanisi. But look at our phone. I can add the picture because I screenshot me. Phone if I go to Google post to ye love sticker. There if one mind, why can not say bam Jik. Of course there's a wide promotion key name bam. Plenty of women as one. Mba, yabe if I go because 247 in the kuma this game. 247 in the kuma. It again no third wife. Why would it again no third wife? Why? Because I'm not kiss ya no why. Jik, what is your with this girl? Now this girl, oh well, there is something between you and Ewata. Even Jacob, what on where one because more I am the Kudia. Tag Balloon Jik. Because about this girl, you don't see Jesus. It's equal not the single. Say, wow. You got a tapu, one wherever you're getting ever. You got a one full option. You got a all content over 40 feet. Because I'm on no like a watch of video now. On one like you will up and up with J back up and up with Sulina. Or to the possible.
onye ọbụla kwugharị maka this girl egbu igbo live video set ya ring light ya ịdala onye ahụ ata ka ntịta onye ahụ rie ma ọ bụrụ jee pak zụọ onye ahụ zụga mana ị na-agbasi other native doctors video ekwuo maka fe ya atakwọpe m ife ma bụ na ịgbagwo video na-anapụ mana ekwuo maka this girl video a na-mme ị nwere ike pụta sibe ha Okongwu wepụ anya ebe nwa nọ wepụ anya ka efe iji achụrụ nkịta na nsị ihe eri Jik isi na adịgo too much asị nke kwukedi ya nnọọ ta shie nu this video ta gị alụrụ Jik achọ nke ọjọọ in one na live video ebe a adịgo too much ya asị nka njụkwa ha bụ na onwe anọnate na abụlọ vidio ịghọta ịgwa anyị maka ibuzi mata this girl n'isi ibuzie n'isi iwerie na-eto anyị akpịrị ọ dị ka chi post wee na yo Facebook nwa ndị nwa akapụ ịghọta iwerie na-eto anyị akpịrị Jik ife ị na-eme adọrọ mma o vidio ndị ibe na-eje na nke Ezenwaanyi na-agba na-ana in peace onye gbaa vidio ọ na oruo na ya ọtọn ikuchirie Jik send alụ nọmba nwa selu so onye dị na person wife which person wife called Jik wife to be. There is nothing you want tell me Jik is crushing on this girl. Ịgbagwo video hazie ya aka ha ya sizie ebe hapụ aka ka women take you over. Eziokwu ka udo wee tia ikpochila ebe a kwechisie ike ọ gịnị dị and as address ebe ife na-adị I'm getting jealous okwu plate number me because nwa the first day ịgba video ọ na-aba m anya mese ya na maka na ọma agba afa why na ọ ya nwa na-agba afa ka fine girl fine girl dị otu a esi gbasiara ya afa esi ya na-asị ka ọ na-asị ọsọgo ya bụ na ọ na-asị asị this girl can never lie ọ gbalụ ma ife ọbụla okwu maka mbụ eziokwu ọ sị na mgbe amụ m n'ọnwa anyị ka mbụ na nwebu ọtụ mesịa nwa amụ eziokwu I cannot doubt look at a fine girl like this gbalụ ya afa isi na-asị ka ị na-asị ide Chris how many fine girl na-agba afa na bụ no mba how many fine girl na-agba afa na bụ nenu nwa please with the things on things doings ịghọta o wee sị no hey maka Chukwu nwa asị nje kpotuo chi m n'agbanyeghị na m akpotubugo chi m before ọ sị nje kwa kpotugharịa ya ọzọ mma akpotu what is wrong with you ifukwa lips nwa and ife aka Jik fọsị jụ na ọ ga-aha this girl aka ebe njikwa ekwu bụ ọnwa ahụ ka mụ na Jik so n'ụba ọgụ echi nọ na ya agbabagwo kala ma anụ nọ maka this girl maka kwefu in this girl sake mma apịarụ Jik enu si bịa Jik ịgbagwo video na ya bụ ụnụ na Ọkịja. What is her Facebook name? Jik ya kwele emi expose. That is the Danny Mudesi Okeke ga-adị ya dị ogologo ndụ. That is ọ na-amana till today Jik even her number akpọ m the number nwoke piki Jik ekwele enye anyị direct number to this girl. Ọ dị mma? Is it good? Eji anya afọ ife dị mma pịa katị ozigbo nwoke ibe nsị m ka ife ịchọ ka emere si ya nkịtị kpọgbogbuo gị ebe a ọ gị ka m na-akpọ were ego nyalụ nwata nwaanyị mkpọ na fon ka isi gị Chukwueke Ada na Steve welu fonu the guy change belụ m ya amaghọ nna Jik yo kọsị mana nọmba Jik ka nkụ and obi ya agwa m na onye mee that thing bụ Jik because I chatting the based on ịghọta fụ onye ala nwa dakapụta from nowhere pụwa n'ezi ka mfu ụzọ so na my final ọkwa bịa Jik ka mma ndị nna ya ịghọta biko Jik jedebe that place nna afụ gị na that girl ọ na-ewe m iwe n'obi because ọ na-eme m na-adị jealous ọ na-anụzikwa ife na-ekwu very good ọ na-eme m na-adị jealous obi na-agbawa m ịghọta nke debe na nke that girl mfe na nke that girl again mma apịaji ya ọkpago mụ na ya ada amụrịkwọ
alụmnwa short hapụzi ya dị nwa ka promote bie ife ọbụla ọ na-alụ nya gwa mma na-epromote free of charge Jik si na be this girl pụa amakwa m ife nji agwa ka ife ọdụ and post Dibia na your statue ifụlọ m kere afịa ndị na-agbagasị vidio ndị Dibia nọ n'Ọkịja agwụgwọ onye ka iwu the girl to fai nwa wu mmiri ọṅụṅụ hey mokona ngosi akulele bitas palụ nke aka is going I swear to God ngosi akulele bitas palụ nke aka idaguleri chukwu ya gozi for providing this drink adịghị easy mgbe kulele bitas ngosi palụ nke aka onwe nọrata ka nwee setback n'ụwa m ọzọ onidi ọzọ ịlụ ụlọ m ọlụ ka nga n'ihu ọrụ ya alụ ọrụsigwo ọrụ goruo overtime mana my problem bụ Jik ekwela ha this girl achatigo m Jik with another number maka achọrọ m ka ọma n'ọmụnwa nzi ya biko understand me as a fellow man nye m number this girl nye m number ịghọta ha chọrọ I want to speak to her direct ka ọ rụọ m ọrụ ebe a nọ unu na comment section si na Okongwu n'idi ka agwọ ya from onwe ife unukwu this girl ka nchọ ka ọrụ adị ọrụ nwa ka nchọ ka ọrụ adị ọrụ since Jik gbasi this girl video nnaba ha na-alalụ nnaba mfịa na nlọ ebe ọ na-agbalụ m afa and ife niile ọ na-ekwu n'afa a bụ eziokwu enidi m ifu this girl face to face somonia on her ịghọta so ọ bụ na-enwe ebe obi because Jik jụ na ọ ga-enye m adreesị okay unu si na-asị ka nna asị since o ji gbaba this girl video mmadụ onejenugwu ebe a ọlụalụ for ọlụ life Jik ada ekwe ọ sịghị ede ya alụ na Facebook gị hapụba Jik ka nna aya Jik mma akpọnyere ha ahụ ọkọmife nji akwa ha alụ this girl thanks for bringing her out you don't do and you don't do now wow you don't do okay na anya unu si na asị ka nna asị na anya n'abalị ya Jik ya amanyekwa picture chitapụtakwa ịkpọ gị na phone ife nwa hapụnụ the girl aka ike awakwa nne na agba defender ọkwa ndị bụ ezigbote striker this guy good morning ladies and gentlemen uwe na adịkwa n'ọkụ na mekene ha ekene wee bido nọ na elu picture ntị n'ihu ọbụkwa nke anọ this side hapụn ya nke a dị nọ this side mgbe m na-lose focus and amụrụ m afa dige chetazi m afịa ọkwa ugogbe mmiri do mba o nwere one woman Jik gba video na Ọkịja afa the woman bụ ugogbe mmiri Juanu Jik and they promote that woman ka o si promote this girl to tell you that na Jik adị ezigbo ta alụlụ ana ọ bụrụ for Ezenwaanyi promotion ka o jere ọ bụrụ Jik ka nnukwu na this girl kwụ ụgwọ promotion it's not possible ndị yari akwụ ya akwụ mbọsị mma agagide n'ezi damụọ nwa face to face mbọsị mma agagide n'ezi damụọ nwa face to face ka mma agwa anyị na ịkala nwa ọgwụ ife nyere unu bụ 2 weeks so na anụ Okongwu getting married soon a create group for friends of committee nwa nwaanyị whatever I'm on life.
erigbegonu ka ọnụ ha bụrụ ụmụnna akpọzikwa Okongwu akpọzi Okongwu na-azakọ biko ọ nwe ebe nchi eji iwe adị n'ọkụ. This girl Jik na-agba vidio ịghọta o nwere nwa ọ na-agba vidio mmadụ ezigbo mma nwee ngalabasị ka ije okwu nwa ịmụ afịa mba anọghọ life ị na-akpọ m ana m amaka manya dị gel anyị abata life ka mụ na ya kwuo nke a dịgodo mkpa karịa nri na-eri na anụ m abịa ịmakwa na sọsọ nwa elon ka ihe na-eri nri ka ihe na-erite na nri. With this girl alone I lost go my appetite. Okay defa ọkwa ka m nakata nnọọ one Facebook suggestion suggest alone one video for nwa na-agba afa nsị Jesus ọmarịcha nwa Jesus is the Lord. In this girl case I accept Jesus is the Lord. Kewe moto park. Okay, this guy is able to go. Okongwu Dibia. So Jik, Ebuka Obi, just help your brother. Best alone location nwa. Any big go gbalu ma. Okay, malu location nwa drop alone ya. See me that I'm crushing. That I have fall totally in love. See anything for her. Jik amade me promotion. Mpata ode nwa aka bia full promotion. Come and see promotion. Yeah, Jik, come here and display. Jik, yeah, back. We call Wallon. I say, can't go if I. But the give I don't know. Dokwam. Can't go. Please don't forget to subscribe on this channel, share this video, like, comment, and tell me where you are watching from. See you in the next video.